igwe ụmụ okorobịa na-elotakwa na onye ma mmadụ na-egbu ya maka na onye enyi na ụmụnna dị na-egbughị katapila agaghị egbugwu ya ndị ha gakwa eto ogologo ije ụwa ma na-elotakwa na anaghị akarị ụmụnna dị akarị kama ahụ ka a na-akatara ụmụnna dị ọ ka o si mee ka o si mee ekele kelere m Kọnde Chukwuemeka atụ egwu ijere oyibo ọmụndalọ Chukwu na Mbosi n'ihi ya local government area of Anambra State obodo mara mma o pụrụ akwesị ngawa n'iru ihe dịghị mmadụ kachighị mma ọ sị m kelere ya Chief Jude Onyedum Evergreen ọnwa na Mbosi bravo ofu obodo dịkwara gị o anakwa m ekele onye ọma Linus Ejido onye ruo orie ezigbote nwa si Ọnịsha Ọlọna na Delta State were bịa ezi ọgọ ka ịbụ ọ ka o si mee onye mkpọrọ enyi ọma m ya akọ m ejegharị ndị mkpọrọ enyi ọma m ha bụ m akpagharị ma nke m mere maka m na-emeghị o ha na-ebo m ma nke m kwu maka m na-ekwughị o ha na-ebo m ihe onye ma ya mara ya nke m ma ya mara agbanụ m ya ka m ji na-agbanụ ha onye rara oroma na-achaghị acha ezi izuziri gbuo okwe ya onye gburu mmadụ elu okwute ikirigo okwute bakwa ya anya otu ọkpọtiri ogbu akwụ aka ga-acha ya ọkụ onye nyushi nshi ụzọ nwanne m ya nwekọ ọgụ ijiji onye na-enweghị ihe o bu onwekweghị ihe na-anyịgbu ya ma egbuo dike na ọgụ ụlọ ụbọchị ọga chọwa dike onye sanye o ji hụ ma adịghị ya mma Amadioha machie ya anya na abụ ya gabara onwe ya maka na ọ dịghị onye mmegburu nwanne m ekwensu emetụkwala m aka ekwensu emetụkwala m aka ajọ mmụọ emetụkwala m aka ajọ onye emetụkwala m aka ajọ mmadụ emetụkwala m aka ejebe mkpọba Chineke alaba mkpọba Chineke mkpọba nkụ mkpọba Chineke chube mmiri mkpọba Chineke nzobe arụba mkpọba Chineke nzobe ahịa mkpọba Chineke ndị be edibe mkpọba Chineke ndobe egwu m mkpọba Chineke n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Igwe ana m ekele ezi oyi m Obiajulu Okonji Odogwu Ahaba nwoke ọma onye ọma si Asaba Delta State wee bịa ezi oge ị ga-adị o anaka m ekele onye nke m Ifeanyị Ejiogo onye ọma si Yoga Inimbido local government area of Imo State anyị kindi isokwe biri o ọ ka o si mee ụbọchị a ji egwu na Hamburg Germany ebelebe egburu ebelebe kedu maka Emir of Hamburg Chief Ebere Ferdinand Obioha waziri ọkụ oburu ụzọ ekele ụmụ eke dị n'Owere Nkwọji Ngwe local government area of Imo State the traditional prime minister I were ekele
ọchịagha na Hamburg Chief Jude Ọgụnna ya abaruo n'ụmụ Zikọlụ onye ọmasị ụmụ ile na Orlu Local Government Area of Imo State ọchịwa Obirikwe. Ana m ekele Chief Maxwell Ọhakwe Ikemba one Australia maka Austria, the traditional Prime Minister onye ọma si Inyishi in Iketu Local Government Area of Imo State wee bịa. Ọkwa isi na enweghị ihe ji nsogbu emele n'ụwa nwoke dị ebube, ọ ga-adịrị gị mma o. Anakwa m ekele Elekwachi Nnamdi Makole ọnụ na-ekwuru ọha onye ọma si Amata na Iketu Local Government Area of Imo State, bekee nwoke ọma Igwe. Magajina owe na bịa m nso ijuno meje n'ihe m ọkwa ijo meje n'ihe m ijuno meje n'ihe m magajina owe na bịa m nso ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m magajina owe na bịa m nso ijuno meje n'ihe m ọkwa ijo meje n'ihe m ijuno meje n'ihe m magajina owe na bịa m nso. Okoro dị mma ka mụ na-agwa, okoro dị mma ka mụ na-agwa, ebe gị sịkwa na ome m adịghị mma, ebe gị sịkwa na ome m adịghị mma, ebe gị sịkwa na ome m adịrọ gị mma, biko chebere onwe gị o. Ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m maka ejiri aghụghọ were na-abịa m nso ijuno meje n'ihe m ọkwa ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m maka ejiri aghụghọ were na-abịa m nso. Okoro dị mma ka mụ na-agwa, eze oyi m ka mụ na-agwa, ebe gị sị na ome m amasịrị gị, ebe gị sịkwa na ome m amasịrị gị, ebe gị sịkwa na ndụ m ajọka, aga m egburi gị onwe m. Ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m maka ejiri aghụghọ were na-abịa m nso ijuno meje n'ihe m ọkwa ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m maka ejiri aghụghọ were na-abịa m Agbọghọ dị nso. mma ka mụ na-agwa, asa dị mma ka mụ na-agwa, ebe isikwa na ihe ma amasịrị gị, ebe isikwa na ihe ma amasịrị gị, ebe isikwa na ihe ma adịrọ gị mma, biko jemere onwe gị o. Ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m maka ejela akụnụba m were hụ m n'anya ijuno meje n'ihe m ọkwa ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m maka ejela akụnụba m were hụ m Agbọghọ dị n'anya. mma ka mụ na-agwa, asa mpete nwa ka m na-agwa, ebe isikwa na ihe ma amasịrị gị, ebe isikwa na ihe ma amasịrị gị, ebe isikwa na ihe ma adịrọ gị mma, mana ị chọrọ igwe nkụ m ego oyibo. Ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m maka ejela akụnụba m were hụ m n'anya ijuno meje n'ihe m ọkwa ijuno meje n'ihe m ijuno meje n'ihe m maka ejela akụnụba m were hụ m n'anya. Kedu ihe anyị ga-akpọ ha Ndị mere mere n'iru kwampete n'azụ, ndị mere mere n'iru kwampete n'azụ, ndị mere mere n'iru kwampete n'azụ, ewo mere mere n'iru kwampete n'azụ, mere mere n'iru ana m akpọ ha ndị mere n'azụ, ana m akpọ ha ndị mere mere n'iru ana m akpọ ha ndị mere n'azụ, ana m akpọ ha ndị mere mere n'iru gee ntị nụrụ olu m nwanne m, gee ntị nụrụ olu m mere nwanne mere m, n'iru gee ntị nụrụ olu m nwanne m, gee ntị nụrụ olu m nwanne m, ana m akpọ ha ndị mere ana m akpọ ha ndị mere ana m akpọ ha ndị mere ana m akpọ ha mere n'iru. mere mere n'iru kwampete n'azụ.
obi aka Dọkman onye ọmasị nwe ebi nga ọkpala Imo steeti ọkụ si mee anakwa m ekele Magnus CJ Ogbenna ozu ome n'Ọsụnwo obere nwanne ebe akụ mbụ ọ ya dịrị gị mma. Kedu maka Christian Anike bigi nwoke obiọma enyi of Oduma n'Enugu steeti udo dịkwara gị. Na-ekelekwasị onye nke m Maxwell Okonkwo ezigbote nwa si Amichi na Nnewi South Local Government Area of Anambra State onye ọma maso ya dịkwa gị mma. Igwe ebejie ị na-egbu ọja gị gbuo ya ka m nne ya ọkụ si mee eme ihe na-emenụ rapụ ha. Igwe ana m ekele Maazị Samuel Onyejesi ugwu a narị adụ egwu n'Ụmụkegwu aka ọkwa nna m ochie ụmụ nwa ndị ala gị na Osina na-ekele gị o ndị nna o. Anaka m ekele ezi oyi m Ifeanyị Chukwu Eze Nwosu ezi ugodi na obi nwa mụrụ ụkọ nwa aka na-eti egwu dị mma n'obodo onye ọma si Agụlụzụ Igbo na Anambra steeti ọjọ onye mere ka ga-emego ọkụ si mee ụmụ okorobịa enye buru ụzọ chọkwuo onye ajụ ji eji ọrụ m Chief Josephat Ogunna ya ọdụ oyi one of style mark Austria Action Man MD Joe Motors Austria aka na-ebulata ụgbọala dị mma from Austria to Nigeria ụmụ iri ọrụ ka isi eje o. Na-ekelekwasị ezi nwanne m Maazị Jude Eke ọtọkọrọ ome nke izuzu home and abroad ọmụ Jude na Osina ọkwesị ngaba n'iru ọtọsi mee. Anyị nwekwa onye udo Peacemaker n'obodo Austria. Kedu maka Chief Sunday nwa mmiri Unugo Zakorobi one of style mark Austria eze mba na abirikwo ya dịkwara gị mma. Igwe ana m ekele Chief Peter Chukwuma alias Agụ Okoye ebu Chairman Real Madrid Fans Club Grand Austria osiri ọrụ ị na-esikwo udo dịkwara gị nwoke ọma. Mgbe m nọ n'afọ nne m enweghị m onye iro mgbe m nọ n'afọ nne m enweghị m onye iro mgbe m na-eje ọta akara enweghị m onye iro mgbe m nọ na-ata afụfụ enweghị m onye iro mgbe m nọ na-agba ọkada enweghị m onye iro mgbe m nọ na-agba keke enweghị m onye iro mgbe m nọkwa na-amụ ọrụ enweghị m onye iro mgbe m nọ na-amụ ahịa enweghị m onye iro mgbe m nọ na-agụ akwụkwọ enweghị m onye iro mgbe m nọ na-akpagharị n'obodo enweghị m onye iro mgbe m na-achọ ego visa ndị mmadụ na-adọchi m ma ejesigo m bata ilo na-asa karịa mmadụ agụsigo m akwụkwọ na-achọ
MD Kenchi Cos Motos Vienna Austria onye ọma si amụ Igbo Nwangele Local Government Area of Imo State onye nke m kelesikwere m Prophetess Ngozi Eze aka na-akpọkụrụ anyị Chukwu ya dụkwara ọnụ mma na-ekelekwasị ezi oyi m ọ ga-adị MD Kingdom Supermarket Vienna Austria nwoke ka nwaanyị mma onye ọbụla chọrọ ga-adị okwu abụrụgo n'ilo uwe ihe ala ji eme ọnụ ya dụkwara gị mma napụnụ m ka m bido napụnụ m ka m bido napụnụ m ka m gobe egwu m ranụ m ka m goba napụnụ m ka m zoba napụnụ m ka m zoba napụnụ m ka m zoba ahịa m ranụ m ka m zoba napụnụ m ka m roba napụnụ m ka m roba napụnụ m ka m roba ranụ m ka m roba ana m ekelezi oyi m Chief Stephen Oli Ekwerike one of style Mark Austria ejikọta nwasi abaka na Anambra steeti wee bịa ebejie bulitere m ọja ana m ekele onye bụ chi nwa emelega izu agba ejikọta nwasi ụmụ ọbịa aka ọkwa Idako North Local Government Area of Imo State onye bụ chi ibido zawa onye ọma na South ụmụ okorobịa na-etetebeghị n'ụra oruo mgbe ụmụ okorobịa bido zawa onye ọma na South gawa zawazie onye ọma na Swiss obodo mara mma na Europe onye ọma ya dịkwara gị mma o anya maka ndị na-egbu ya egbu o ọ bụrụ na ọmụnwa nwe udo adị n'obodo abụ dịka isi nwe osi aka kaga m anwụọ kama ọgba agha dịwa ebe niile nsogbu dịwa ebe niile ka m dịkere nke m ndụ so odochibe ya ma nsogbu maka mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ nwa ọ ka o si mee ana m ekele Injinia Kennedy Amaechi nwoke dị ọra mma na Salzburg Austria onye ọma si abazu ọkụ ụdọ na Njaba Local Government Area of Imo State ezi nwanne nke m udo dịkwara gị yo ọkụkọ ojii mechara yie akwa ọcha kedu maka ezi oyi m Ebo Nchezọ Tsunami na Salzburg Austria Agodi Ndụ 1 na Nam in Anambra West Local Government onye ọma bịara ọgba mmeghere onye nwere gị nwere ihe beka unu egwu na ya ọ ga-anọbara si na chi ọ ka o si mee na-ekelekwasị Okwedịrị Obiọha onye amị nwanne nke m mgbọrọgwụ ọjị oke osisi onye ọma si aka ọkwa na Idako North wee bịa ọ ya dịrị gị mma ndị ọgba Ọstria nwekwere mmadụ n'obodo anyị kedu maka Prince Obiora onye a na-edu agha Eriọra onye ọma si ndị Ojukwu Uruagụ in Nnewi North Local Government Area of Anambra State Prince ibe m udo dịkwara gị o ọ ka o si mee ana m amacha amaghị m onye ilo m ana m amachagharị ma amaghị m ndị ilo m eso m apụta n'obodo ma akpọ ndị obodo eso m agba mbọ ka obodo dị mma
n'obodo ana m akwudo n'eziokwu maka na okwu nna m gwara m ya ka m ji aga okwu nna m gwara m ọsị m jee ebe a na-ekpe ikpe n'obodo na m kwudo n'eziokwu ọsị m edikwa n'isi na-abụ n'ụwa na isi na-abụ na-egbu dike ọsị okwu gaba agaba n'obodo na m ghagharịkwa ọsị ihe karịa m one n'ụwa na m zọbakwa isi onwe m n'okwu dị sensitive n'obodo na m kpacharakwa anya m n'ọnwa bịara m n'ụwa m sekwurala kpọkọ Chukwu na m zọbụ m ụwa ma ha ekweghị na m nọkwara onwe m ya ka m nọziere onwe m ndị asịrị akpagharịba gwazie m ihe m ga-eme n'ụwa aga m alakụrụ na alakụrụ gwazie m ihe m ga-eme n'ụwa aga m agbaziri n'ọsọ gwazie m ihe m ga-eme n'ụwa ụwa bụkwa ụwa Chukwu gwazie m ihe m ga-eme n'ụlọ ndị oji asịrị akwa nwei lekwanụ ha ndị oji asịrị akwa nwei na-elenụ ha ndị oji asịrị akwa nwei lekwanụ ha ndị oji asịrị akwa nwei na-elenụ ha ndị oji asịrị akwa nwei ndị si n'ụdamadị n'obodo ndị oji asịrị akwa nwei ndị dum tufu ndudum chọọ ndị oji asịrị akwa nwei ndị okwu ọzọ eme ọzọ ndị oji asịrị akwa nwei ndị propaganda ndị oji asịrị akwa nwei ndị mmemme n'iru ndị oji asịrị akwa nwei kwọmpete n'azụ ndị oji asịrị akwa nwei ndị ọnụ na ndị ahụ ọnwa ndị oji asịrị akwa nwei ndị oji nje anya isi n'obodo ndị oji asịrị akwa nwei ma ndị akaghị ka akara ndị oji asịrị akwa nwei ndị oji ọkpa ha ekwe n'obodo ndị oji asịrị akwa nwei ndị egwu na ndị ụfụ anya ndị oji asịrị akwa nwei ma ndị iwe na-ewe ndị oji asịrị akwa nwei ndị duru mmụọ jegbuo ndị oji asịrị akwa nwei duru mmadụ jekwara ndị oji asịrị akwa nwei ndị eriwe ma afọ ejughị ndị oji asịrị akwa nwei ndị ọnya akpa eli ozu n'obodo ndị oji asịrị akwa nwei ma ndị ghara m ịgha ndị oji asịrị akwa nwei ala ga-edo ha n'azụ ndị oji asịrị akwa nwei lekwenụ ha ndị oji asịrị akwa nwei lekwenụ ha ndị oji asịrị akwa nwee igwe ọkụ si mee ana m ekele Chief Wise Ibe Ọchịmba na Isu ozu ome na ị ga-adị o ọkwesị ntịba egwu na udo dị nwoke dị ebube udo dịkwara gị kedu maka Maazị Samuel Ogbenna First Executive Chairman ọhaneze ndị Igbo n'Ọstrịa onye eji eje mba nwoke obiọma anakwa m ekele Chief Chijioke Ferdinand Nwosu Ideji Ogugu n'Ọka onye ọcha bịara ụwa n'oji ọ kwesị ngaba n'ilu udo dịkwara gị onye nke m ọ sịkwa nkelere ya Chief Michael Ndubisi ike dịere eze nke izuzu ọkwa ahụ dị mkpa hụ ogologo imi ya ihe dịghị mmadụ ka achịghị mma onye nke m ọkụ si mee chakwara ebola chakwa ọ na-egbu egbu chakwara ebola okorobịa nọ n'ụkwụ olumo chakwara ebola ọkụ si mee chakwara ebola ụmụ Naijiria mana elotakwa na ebola bụ western politics chakwara ebola ma nke a họrọ n'ahịa ọ na-egbu egbu maka na egosi ha na ebu Regent of Africa anaghị ebuga anyị were abịa Naijiria ọ na-egbu egbu ụmụ okorobịa ka anyị gbara ya na egwu a
egwu anyị chufu ebula n'obodo Naijiria ebejie olụmọdị a ka agbara egwu a igwe kedu maka ọgaranya na-eji n'ụmụ ogbenye ozi na Hungary Ndubuisi Nnorom ND ọnwa na Budapest Hungary ọchịrị ọzụọ anyị na-ekele gị na enyemaka ka ị na-enyere ụmụ Igbo na Budapest Hungary ejikọta nwa si Ovim n'isi ukwu atọ local gọọmenti area of Abia steeti eze ọyị udo dịkwara gị o ụmụ okorobịa ka anyị nọ na-agbara egwu a ka anyị kelezie ndị ọma eji eje mba na Padova Italy kedu maka Chief and Lord Masịrị Nwanalị aka ekpuchi ọnwa wọrọ ọfa awọ mma mma dịka a na-agbara izu Ukilo sịrị ekele gị o ọgaranya ngadanga asị na agbata obi onye bụ nwanne ya ana m ekele Nze Anlọlọ Clement mmadụ na-eme uru akụwalof uru ala Ide Atọ nọ local gọọmenti area of Imo State CEO Afro Entertainment Worldwide nwanne nke m ihe dịghị mmadụ kachighị mma onye na-eme ka m si eme ka m na-akpọ ọyị m kedu maka Nze Anlọlọ Okeke ọzọ dịka ozuo ome na awọ mma mma nwoke dị ebube ndị anyị ji biri na Padova Italy a na-abụ maazị na nkịtị ana m ekele maazị na ada maazị P.O. Chukwu eze ekpe na Arọchukwu di na nwunye dịka ejima ihe dị mma na ahụ ejikọrọ isi ọnụ unu ekekwana asịrị o ma mee ọnụ ka unu si eme dodụkwara ọnụ na-ekedekwasị Obinna N'iche onye ọma si Akele Ogidi ị na Ọgbọrị local gọọmenti area of Anambra steeti onye ọma na isokwa nwere egwu o ya dakwara gị mma igwe igwe ụmụ okorobịa na-elotakwa na onye ma mmadụ na-egbu ya maka na onye enyi na ụmụnna dị na-egbughị katapila agaghị egbugbu ya ndị ha gakwa eto ogologo ije ụwa